Shudi Okonkwo. Shudi. Mm-hmm. Mm-hmm. Huh. Uh-huh. Okay, Obaino. Ha. Behind Chuku and Jobi. Kenneth. Good afternoon, every one of you, and those ones watching from faraway countries like China, whatever time it is over there. I'm saying, how are you? How are you, everybody? Um, my topic today is centered around Kenneth Okonkwo and so many other things. I still have a lot to talk about before we delve into the issue of Kenneth Okonkwo, popularly known as Andy. I want us to take a look at Nigeria, how it is today. Things are getting worse and worse and worse in Nigeria. Slimzy, I can see you. Things are getting worse and worse and worse in Nigeria. Do not listen to the political class because they are not facing the same thing as us. They earn a lot, okay? But we, the poor masses, let me use that word because everybody in Nigeria is poor today. We are poor in so many ways. A lot of people don't understand that word, poor. They think it's a monetarily. Let me just say, we are poor. After obtaining education, what happens next? And what are they teaching us in school today? Well, if you look at the way we behave, our actions, that one somebody would say poor mentality. So we are poor in so many ways, in understanding. We lack understanding to issues around us, the way we relate to our people. And then a lot is happening. When somebody will say you are mentally deranged, even though you feel you are normal, we are not okay upstairs here in Nigeria. I was somewhere this morning, and then all of a sudden there was this alarm just, it was NEPA, when they restored the power now. Yes. So it's not even up to 2 minutes, the lights went off again. A minute later, the alarm came on again. I'm like, okay, what's the importance of this alarm? What's the essence of this alarm? Are you trying to alert us that the light is here? Even when you know that the light won't even be up to 4 minutes, 3 minutes. I want to understand that. Why that alarm? You see? You don't see this elsewhere. It's only in Nigeria. What's the essence of that alarm? Causing nuisance everywhere, just noise pollution. When you have an argument with somebody, that person comes up with threat. You see, we are poor. Poor. When I say poor. I parked my car in the filling station buying fuel. A lady came driving from the wrong side. She came. I was watching this woman because I was sitting in the car. The way she was driving, I could see that this woman will end up hitting my car. Finally, what happened? She came. She was even struggling to enter there. Even though she's still hitting my car, she couldn't stop. I had to jump out. I was shouting, screaming at this woman. Well, is that not poor mentality? Now, ask yourself, how did she get that license? This is a country where you drive straight to Road Safety Commission office to obtain a driver's license. So who taught you? And they will end up issuing that person license. We are poor here in every aspect of life. So in Nigeria, we suffer a lot. We are facing a lot here in this country. So to those ones who are coming into this country, I'm sounding a note of warning to you. A lot of Nigerians who just came back, over 1,000 of them, just know where you are entering. Everything here is low. Our understanding. Any girl you touch here, the very moment you tell her you like her, you start spending money. Every problem she has, she turns it towards you. So here, there's no relationship.
They don't care about that. They don't understand that word, love. We are poor here. Remember a few days ago, I was saying, if you are coming into this country as a deportee or whichever way you are coming here, bear it in mind that this place will never be conducive for you. Don't come here that you want to come and stay. You just want to come here, spend like 3 weeks, 1 month, then you get out. If Cotonou here is better, because there you can still have your sanity. Once you are here, you must lose your sanity. You must go crazy just like any other person here. We are all crazy in this country. Nobody is normal. I am telling you this, don't say I didn't warn you. Is it not our home? It's our home, but everything here is wrong. Everything is upside down. Even those ones who are our leaders, they are all insane. All of them. None of them is normal. Are they normal? Yet they deprive you of your rights. They are not giving it to us. Are they okay and we're buying fuel 1,000 plus? For what? Everybody here is crazy. Like the society is nonsense. There is nothing here to enjoy. When you are here and you have spent a lot of time here, you start getting used to the life. You start getting used to the madness. Yesterday morning, what woke me up was noise from the church loudspeakers. Wherever you go, you see, okay, was it not on Friday? On Friday, they were busy preparing themselves for preaching somewhere. Who are you preaching to? What exactly are you preaching? You are going for evangelism. To who? Who are you evangelizing for? Is it the same book that all of us have read? Instead of you to focus on how you can better your life, you are talking nonsense. You want to save us. Save us from what exactly? You are preaching to me when you are not even offering me something that, oh, come on, man. Survival here. Remember that word. Survival of the fittest. This is a jungle here. Okay? All right. The narratives people are pushing here. Imagine in a country like this, people every day are telling you, see, if you are not watching this AI animation, where you see a cat, the lion, fox, or whatever, when they have their meetings, start watching them. They are passing a good message for you to understand what is happening here. Whatever you see here, it's orchestrated, well planned, and then they are carrying out their plans there. So if you have somebody abroad who sometimes sends you some little amount, start today seeing that person as a savior. Respect that person. Honor and worship that person. That very person sending you money here is nothing but your Lord and personal savior. Any other one somewhere doesn't exist. Anybody who changes your clothes for you here, somebody that sends you money to buy clothes, recharge your phone so that you stay online, even when your screen is bad, the person sends you money to fix it. That person is who? Your savior. Everybody here is in deep shit. As 2027 approaches, we don't know our fate. It's still hanging on the balance. I am warning you now. Now, I want us to look at the issue of Kenneth Okonkwo. When he was saying all those things he was saying, I told him, I understand your pain. I understand how things are working with our brother, Peter Obi. Never you think it will be easy. I said it, that the very moment we lost out in 2023, that we couldn't do anything, that I don't see us coming back again in that seat until 2039. That is what I said. And that is what's going to happen. Now you see the registration of NDC, the registration of whatever alliance, the one that started before ADC, and some other parties. This is that politics. Some of us don't understand politics. This is how it is done, especially here in Africa. All right? We don't get sense. We dey follow politics like say in our village something. We don't understand it. We dey carry am for head like say na our papa get am. I saw a video
where somebody was pointing out that Peter Mbah, the governor of Enugu State, that his root was from Ebonyi State. All right? He said that the great grandfather was from Ebonyi State. What, this and that. There is something that I want us to look at. When I come to a program, just be patient. I saw somebody now asking what is our topic. You didn't see it when you are joining the program. When we come for our program, we touch on so many other things. It doesn't stop us from getting to our point or our topic. Okay? I just have to touch on the things that are happening in this country. Somebody from Anambra State cannot be even a councillor in Igbo State, in Enugu State, or elsewhere. All right? But we will be councillors in Lagos. We even want to be governor of Lagos. We want to do one or two things in Lagos. All right? I just want us to see that, to see the selfishness and madness of an Igbo man. We have our own problem, and we know that we have problem. And you too much. I don't understand life. Obuni go Enugu State. Manige nyenwa fight on Anambra State. Nothing stops you. Isi ebe a may travel ja abroad. Each of the Kenya, each of the citizenship. Yes. Kemi Badenoch. Na UK. Na their parliament. All the leader of conservatives talking. Only go steady. Even this prime minister senior resign. On a chayoku steady. Na chayoku which everybody na fear. A Nigerian in UK. But here in this country, here we're right in another state. And where he get just kind of feel about our mentality. I still say it again. If for poverty the state of mind. Poverty the state of mind. MS go up with our minds here. So it's difficult for us to move ahead. In Southeast, Asia, now they say from Fulani headsmen. Now I talk as of time. But the whole areas, as of time, that is the area. I have a video a few days ago about can pay the last respect to somebody. Molonu ebe on a try could detonate explosives in that place. All right, so oyen can pay the supreme price. Somebody happened na bambana video. Again. All those nonsense protection, we don't need it. It's only government that can protect us. Any individual, they protect time under whatever guise, organizational, whatever. You are a criminal. We don't need you to guide us or protect us. Anybody there hire any individual. Only hire any individual. God protect you. But obodo they provide ndị nke ha ndị a niile have a criminal arrangement, and such will never be condoned. Obodo ọbụla na-eme ya nene obodo mere ya careful na the story at the end of somebody onye Aguleri pụtara mee video when they pope when us kedu ihe ndị be ha ba Aguleri can boast of sing gị na ọma mbala na nesia na n'ebe ha na-adị mma ya bụ security abịa ha ya ka ha ga security ọ bụrụ a good thing. Ịpụta n'obodo asị na ha na ndị Aguleri na-echere ha nche eje ebe a kpọtara ndị Aguleri as far as Abia State, Imo State, Efia, ọ bụrụ ihe ọma. Ọ bụrụ ihe ọma. Ọ bụrụ na ego olori every community Chineke bless ha nyesi ha ego n'ala Igbo. Ọ bụrụ na ịma na eri na-eme ọfụma
sponsor ụmụazị bụ unu no youth unu maalụ ndị obodo unu youth unu maalụ ọfịa unu nwe youth unu maalụ nkọrọ niile mmalụ onye na-ele ụmụ ife na-adịrọ mma ma ọ bụ ma ndị otu ife ndị asaa ngwa ọdịnala ka unu si tie ọ malụ na ife ọbụla na-eme anyị n'ala Igbo bụ n'aka anyị ka o si mmiri ụmụ ọgwụ dị iche iche a na-ele ọ bụrụ ndị gara abịa ọkwa villagers anyị ndị si n'obodo anyị na-ele ya na-elenye ya ndị be anyị and again ma na-ekwu okwu a na-apụta ka m ọnụkwa ụnụ every community mmesịa this live program m ga-emekwa ya na vidio ka ịrapụ isi n'otolo ogologo. People are coming back from South Africa now. Obodo ọbụla si tie up tinye n'anya na mmiri. To be forewarned is to be forearmed. A stitch in time saves 9. I'm not saying na ha bata kịta emebi ebe anyị mana a na-enye gị warning. A lot will start happening now. Gee m ntị. Most of the guys in South Africa, you know, illegal immigrant. I dey against them, all right? I dey against them. Negamunti of man. We against the country. Every video say, do not be against them totally. Honorable, onye nwere nwanne onye isi nkụka hia, onye na-ezu ohi ebe a na-abalị. Onye nyebe obodo ha nsogbu ihe family ya na-agba mbọ keke isi akpọpụ ya ka ha zuo ike atụrụ anya south. Onye na-control nwụrụ na family gị community flow n'anya bụ headache. Send ya otu aka different families si west send ya o wee dịgo ka ebe a ha jiri m udo ga dị ya. Anambra State nwere udo gachi a sị ka m jụọ ọnụ ụlọ ada like igwe onwe na eziokwu and I bụ that person mma mmerọ na-ebu nwanne m mma mmerọ na-ebu ọyị m ka m kpuchie ya na mama ekwu ya na-ege ntị ọfụma. I am no longer a child. I am now a full-blown adult. Aga m agwa gị ya because if I happen to be ọbọm na abụ PG n'obodo, if I want to contest as youth leader in my community, aga m ewin ya. Ọ bụrụ ọchọ so there's no way ga-eji fụ eziokwu mmanwụ. Ọ bụrụ na ọ na-abụ onye zuru ori ebe a declare ya wanted na-achọ ya ahịa akwụkwọ na obodo a ka ọ dị ka obodo ọ ga-adị. Some ihe jikpọpụ ebe a bụ because of their cultism, the activities of cult for ebe a kama a ga-egbufe ya n'obodo a family esend ya dị ya. That is why eji wee chụọ anyị na Dubai. One place anyị nọ na-aṅụ mmiri ọma, one place anyị nọ na-survive, different ethnicities in ya, different nationalities in ya. Sisa anyị nwa ka akpụ n'ọnụ because na ọsụsụ anyị bụ ndị jiri ebe a bebe kwude kpụọ mma n'efiti anyị buru mma na-egbuchisi onwe anyị aka na-abọ mmadụ ka na-abọ gịnị na-eme gịnị. What kind of stupidity be that? Ngwa na anyị dị poor, we are very poor. Ịda aghọta ya. Ọ bụrụ na ịma ihe ịchọje n'obodo a ị ka ala iji eburu that activities na-akụ ya dị ya. Ọ bụrụ na ịma ihe ịbịa ị ga-eje South Africa na-ezuzu ezu. O nwere vidio m kilisi kịta na anya mmiri na-agba m. Onye Naijiria bịa paakị ya moto kia ụmụ itara abụ onye bịa kpọkpọpụ ụzọ ọba onye nchaga bụ vidio na-erekọd sị na onye Naijiria na-ele ọgwụ dị ya. Onye nke abịa ọkpọpụ ụzọ abanye oluo sọtụ onye nke apụ onye ọzọ abanye etu a. The main place ya anya ha dị bụ Hibro jekefu ka isi ame ebe a anyị cast everywhere anyị wee chụta ego mana ịma like ka eti ya ọnụ you no go like am. I wonder if iji wee kpọpụ nwanne gị ahụ fiji kpọpụ ya bụ ka arapụ igbu ya ebe fiji kpọpụ ya bụ na na-ewetara family gị afọ ọjọọ ebe ahụ o jere na monitor ya ị maka o si eje anyị. Now most of them are coming back. O nwere ndị akpọpụ since 15 years ago ruo today nothing. Ụfọdụ 20 years ago ka a kpapụrụ ha here.
2005 2006 ka a kwapụrụ ha ebe a na-echigata azụ na ọ dị ka ochigata as onye agbụghọrọ ọfụ, ọ dị ka ọ na-echigata as a changed person, ka ọ na-echigata to continue from ebe ọ stop. Ya ka ndị isi na more are coming. Na-ekwe ụmụ mepekwa anya na watch, na-ekwe ụmụnne gị mepe anya na watch. Ife mmebi na-abịa ka nwa obere oge were anya ofu ihe a ndị obodo a na-ebe akwa ya. I'm telling you now. Mozambique bụ a very quiet country. Ụmụazị anyị na ebe a na-emelụ their business. Ụfọdụ anọgidere na South, gbakagide South, zuzugide nke rụzia ụlọ a na-agbabata ebe a. Ọ mgbe a ka ibidoro n'ụbakwa akpọbakwa afa Mozambique. Ma formalite anụ ya. Anyị achọrọ ihe ọma. Ndị Igbo ebe ị na-achụ ego a na-achụkọta kwa imebie nke mmadụ chọọ dị ma ego abaghị aka akpata anwụ echi. Enwere ike ebe ibi kịta, nwere ike ebe ibi na inwe ha ọpọchị nata anyị Igbo gaa na your village ka efu posta ka ebe akwa nwee posta ihe afọ 35 years 33 years 37 years 34 30 28 ka a na-anwụ kịta okorobịa na-ada ka na-ada gị. It's nothing. Onwe ihe ọ bụ to you. Mmụọ na-abata. Ndị isi nkụka ya akarị. Ebuka jere rụrụ anyị ụlọ ndị isi ala na Anambra, ndị isi na-adịrọ mma. Nke a nwa obere oge ya abasị mmadụ. As I speak to you now, ịbata ala Igbo nke ikpeazụ a, ị ga na-afụkarị ndị ala. Ife a na-ada afụ since. Young people na-ayị ala na-anya na. In fact, mgbe ọ bụla mfụ ala ndị ala mfụ ndị ala mgbanyere ya ajụ ma chanel ọbụfọ ndị ala ka ị wee anya gị na-afụ ife nna agwa gị ma ụmụ agbọghọbịa ma ụmụ okorobịa. Befe efu nwa agbọghọbịa kịta na-ada esewasị o siri ike ọ kọntaktị ka ị ga-eji chọta nke ahụ. Fọ gị ma efu nwa agbọghọbịa na-ada esewasị o siri ike because a jizi ịgba akwụna asa aka ọrụ na ejiro n'anya dị mma eje ụka Sabat. Nwa ị ga-ebute abịa o jigodo sọntị ma ọ bụ ibuli ọsị ka ebe a ga-enweta ife. Etu oge si na-adọ ya ma na ọ bụrụ ọdụ taa ka ọ dọba uriwasịbago o tewasịbago so ebe ahụ ị nọ na-eche na nwanne gị nwaanyị na ọ ka bụ anụ akwụ na anị agba ihe a na-enwu na anị gbe ọkpụgo no elevetigo status ya efusi eche na ụmụazị ndị anyị kpọrọ ụmụazị fanọzi hia oge a na-abịapụta sị na kịta ka benz drọpụrụ ya a na-eme ya na benz drọpụrụ ya emesi wee skit kọba bịa ka ọ dị ka ya sị na skit most of it bụ real. Ụmụ onye ji gwọ ọgwụ ego ọ ihe ekuru eko kụwasịcha brain akpọjasịa nke ifuru na-eko eko akarịrị akarị. Asaba anyị nọ kịta adị 100 guests na-agba akwụna na Asaba 80 na-eku nke nwoke bukwu ebu na-eku nwoke butere ya na-eku nke nwaanyị o butere na-eku ịmazi ihe a na-ekwu kuwalism everywhere ekumeku ibe a na-eku na wee bụ ndị nke a na-ebunata from ya ka ndị si onye bata ebe a nya apụba ka anyị si evugo be anyị. Ọ bụrụ ihe mebicha iwe gbagharị ebe a na-esi ebube anyị mmebi ka ọ nọ. I dey tell you ndị isi anyị na ha na-esi evu anyị na ha na inwe ha solution. Agwa m gọvanọ the best way ị ga-eji wee fight crime na Anambra State abụrụ ebunye ndị egbe, ọ bụrụ to weaponize them the same egbe ka eji na-arụ ọjọọ. Arm these people with jobs ka people dị busy na-arụ ọrụ.
onye ọbụla afọ n'ụzọ onye kwesịrị ịkọwa ihe ọ na-alụ. Nke anyị na-asị Peter Obi na mgbe ahụ ọ na-achị as gọvanọ na na-asị anwụrụ ajụjụ ajụrụ ya nọọsụ na ndị Hausa ga na-ebu ID card mbụrụ gọvanọ ọ naghị ndị Hausa. Onye ọbụla bụ onye Igbo m fụrụ na steeti m ị ga-ebu ID card. I must know what you are doing. Those places ịma na ha na-atụ asị. Ọ bụrụ na ị marọ, then wepụta ndị ga-eje mee their findings ka ha gosisi ego warehouses, gosisi ego na ebe a na-arụ ya. Alright? Okay. I don't want to be looking at your comments now until you mess even them. Then I can now come and reply you. What I do? I can now come and reply you. More harm na-abịa. Onye ọbụla afọ n'ụzọ must identify himself. Ka anyị mara ife ị na-eme. Ma ọ bụrụ na ị chọrọ ka anyị nwee safe and sane community. Ụmụ anyị ebicha na nke anyị. Mfe nnọzi na-abụ to look after ndị si m na-arụ wepụta. Ịghọtago? Ka m guide ya ndị nke si m na-arụ na-apụta. O nwekwa ndị pụta na-enwerozi guidance today. So we speak. It's left for them to do whatever they have to do. There are things I like ebe a na-akọ asịrị. We don't want to deal with the fact ife na-enye anyị nsogbu. Ekwute okwu ebute Kenneth Okonkwo na ka anyị tọsa anya. But that is not the real issue. Ọ bụrụ the real issue. Na Kenneth Okonkwo kwuchara ife okwu. Somebody wepụta wee si check ya, si gwa Kenneth ya jụọ mamụ ya bụ onye bụ papia. Na onwe onye a na-akpọ what onitiri na Lagos. This that what. Ọ bụ na onitiri enwe ya n'ala Igbo ka anyị si amụ nwa n'ala Igbo. Anyị na-aka anyị kọ biological father n'ala Igbo. Yes, let me sound it ka ọ dị clear. In Igbo land, we don't determine you by whoever is your biological father. As long as this man paid a bride price, nobody cares. Onye anyị kpọ biological father cannot lay claims na dị nwa. No. Ademi eme. Omele emu claim. The only way oge jile claim bụ ọ bụ na nne gị emu oge mere abandon n'ụlọ. In some communities, mama gị mụọ ọgụ n'ụlọ. Nwoke wee mesịa wee bịa nụọ mama gị kwụọ ụgwọ isi ma gị nwa a na-akpọ that you belong to that family. Onwe ihe kwutere ya. That is our tradition. So whether ma Kenneth Okonkwo ma papi ọ bụ onitiri ka ọ bụ onifade ka ọ bụ onikpede ọ bụ onisu ya ihe sọrọ ya bụrụ Kenneth Okonkwo bụ ebe anyị ya eme because na ya na Peter Obi si one anọrụ anyị achịrịzi ọrụ why no wonder for us now we know where the betrayer is, where the spirit of betrayer came from. What. Kenneth Okonkwo bụ onye Igbo, onye Nsụka n'Enugu steeti. Anyị ma that thing bụ just ka a na-akọ dịka a na-akọ ọnụ. Same vein ejisi anyị na Obasanjo na papi abụghị Yoruba. What. Obasanjo sef enweba ka o si wee tinye ọnụ na ya bụ okwu. And o gosi maturity. Most of us bụ ndị Igbo na-eklem ihe anyị na-eklem taa. So ndị a na-eklem si ha na-eklem, most of us. A sị mebe DNA ị ga-afụ na isi ọzọ na family.
so a na-eme DNA na Igbo ọ nke amụtala ọfụ ka nke bidola ọfụ maka ihe ọbụla anyị fụrụ anyị achịrị aka wụọ ya ijekwa na some civilized countries ada akụ ụdị asịrị ada akụ ụdị anyị they focus on their life. Ọ bụrụ na your father disown you go ahead and live your normal life elsewhere. Ụbọchị nwụrụ achọ cemetery enieri ife ọma ga-emere onye nwụrụ anwụ bụ ini ya na-ejiri ni ego na be nna gị onwe anyị nete n'ụdịdị a o nwere ndị nwụrụ ọnụ afụ ozu ha anya na ha nwụrụ na mmiri ha ozu ha afụ ya anya ndị be ha kwekwa together kwa anya ọ minụrụ na ọ bụ ozi part of the family a na-eri ozu eri ịghọtago ife mata ha bụ ebe ahụ ibi ebe ahụ ibi kedu impact ị na-create were you able to create an impact kedu ka isi wee touch ya people's lives ya bụ ife mata ha so they don't come and distract us with nonsense. Are you well pressing issues that we need to talk about to save our future? Okay? Now, let me look at a certain somebody stay one place like Ijela and Ikenga. One of them, you be two-faced. I'm criticizing you for a female. Or by your work. All over kind of criticize. Because otu ị nọ na ama ihe ibu n'obi. Aga m enwe ndidi mgbe iwepụta something ebe through that ka m eji ma ife ibu n'obi. Mmadụ ka isi reason. Mmadụ ife nwere upstairs. Ọ bụ mma bụ an idiot. Efu ihe ọma mmadụ mee because na na-ewesali iwe ka m sị mba. O nwere one player ka afịa m ga-echeta ya ọ gbalụ Tottenham I guess yes o wee bụ na ya na another player na-azọ ga-agba penalty. Some of you na aikili ball ga mo mmecheta afia a black player ọ bụ na ebo organization if in okay I will speak out no well again bụ onye IPOB to follow ya na enwere oge m bụ a member of IPOB. I brought a member of IPOB. Ọ bụrụ na ị maara onye mbọ ma ọ bụrụ na ị follow my program ya na-akọghịrị ihe na-akọghị. So IPOB as an organization nwee ihe ọma ha mere n'ala Igbo. O nwere anything ga-stop m from esi n'ụlọ metalụ nka. Ị ga-asịkwu na mbụ a politician na mbụ member of PDP ma na mbụ member of nka. Ihe ọ bụla imeta ọfụma ọ ga-go praise you for doing well na nke a mana ime nke na-adịrọ mma I will still tell you ọ bụzi because na m praise you imezie nke na-adịrọ mma because na m praise gị ime nke na-adịrọ mma nkuzie ya ọ bụrụ mo stand one place isi ọ dịkwago mma ịmaka onye ị na-abịa na channel ya mụnwa bụ n'ogbe Igbo si na kama join no IPOB ka m nne m nwụrụ way back 2014. Why ngeji ga join? Name reason ngeji join ya. Ngeji bụ member. So onye na-abụrụzi member ya ekwuzi okwu. Ifugo even you say na I dey poor. Criticism abụrụ na hate mmadụ. Ọ bụrụ na ị nwere ihe ị na-eme but nobody is criticizing you. It shows the way nke ị na-eme. They don't care. You're irrelevant. So I'm why you need to wear the problem. What they criticize the whole name. That is to tell you how poor one. I say when you are poor, you don't tell only Diego, and I say I can feed you. It's not about money. It's not about money.
Either me fair. Yeah, the video is breaking. I know the network address stable. And I try my best here. 90 have a connection ever, but every motor na motor be a cut toward the wire. So the thing and then I affect. So I'm in me, my mother they criticize what is. Can you see the better? I'm was a match as a footballer. You were there for candy man you can watch ihe ndị mmadụ na-ekwu about you. You will make improve on that aspect. Club nwere ike trust due to even sign agreement no sign na ga na-agba na feature na match. O nwere mgbe ị ga-afọ ọkụlụ up ebe nchibe. It doesn't mean every player. Mana nwere ike role enye gị dị agba ya ọfụma. Mana ọ ga-criticize gị we sit up. It's no protect ya no n'ime ọhịa. The same ime ọhịa ahụ no ka a na-eburu ndị mmadụ na-ebuba na-egbu na-eme everything. Ka ego isi chọzie ka anyị na-epreti anyị sị gị na ihe na-ebe adọrọ mma ọ bụrụzie na anyị na-ekwu ọnụ na-abụ anyị oke ime ọfịa ọnụ nọ n'ime ya ọnụ sendịrị ESN ọnụ ọ dị iche na nke a bandit na-aba maka na a na-eyuzu that word bandit. Ana m ajụzi gị taa na-ewe iwe na-criticize IPOB. Ime ọfịa ọnụ nọ n'ime ya ọ dị iche na nke a na-egbu ndị mmadụ. Ọ bụrụ na ọ dị iche ka ihe menụ na-edeploy si ya gallant men ụlọ ahụ na use men ụlọ one na-edeploy ya those people to go there protect your people. So ọ bụrụ na ị nwere ike iji ya na ogosi n'ife elu agbaghị n'igwe failure that we don't need your services anymore. Why are you angry? Ị kwesịrị na-ewe iwe ma mmadụ si na ọ chọzi your services. Ị ga-force ya on us. How many of you do Igbo belong to no one? And Igbo doesn't belong to any group. It's my right. Eventually, never. If I don't want to be your member, I don't want to be your member. And I don't want your protection. It's as simple as that. Akụkọ na-adọrọ mma, unu were bad story. So long as no one created an Igbo, or what anything to elevate the standard and status of an Igbo, you are useless. Then opposite even in an Kosala, not there enough, if you will criticize you, then we go to also. If you're a member of IPOB and you have never been, my name is a member. I quit your can't take it and every member of IPOB. Man, I believe in a member of IPOB. Of all, go to go and the poor. If you go that thing in the that Nani wherever and I ain't the poor. Poor mentality. Only in our Rofuma, you conceive go in your heart. Namo, their member, not support here. You support here on getting. I'm not even support to five. Organization get you when a battle the government. I will not do that. And if man criticize, you don't be angry because if they criticize government did not kill you. Government wait for the government you go and answer for if you government threatened by your and come on. So why you get threaten no matter? Now your days are numbered. You are this and that. Why you get threaten no matter? Common organization because it's a useless organization. As long as someone anything don't be achieved in an Igbo so far. After many years, not just see them at some point. Japan and South Africa are in a go kita. Jobless people. Negament, jobless people, those who cannot boast of 3 square meals, nobody Adria. They are coming here now. Biafra. After 20 years. Biafra destiny. So you know never all the time. Nah,
ana m efi ije ebe a na-ekwesịghị ịdị rich. Obodo ọbụla ije ekwesị ka o nwee ife mmụta n'obodo ahụ that can help you. Anyị na-eme travel nwee purpose iji eme travel. Iru ebe a chụọ the purpose chụbịa. If you cannot get it, you better relocate. Ma ọ bụ na ị nwee goal, you relocate, ije chụba that na ị chọrọ until nweta ya. Ekwena ka obodo chenji ego. Ekwena ka obodo chenji ego. Obodo a chenji ego, ị ma na ihe ị na-eme, ị ga-asọ ọgụgide. Ọ bụrụ ife ị chọrọ, ọ bụrụ ife akalaka dị na ya. O nwere ndị mụrụ mekanik na Nigeria wee jee South Africa, ha na ọfụma. Ha je ebe a because na ha enweta nwa ebe ha ya arụ ọrụ jee zụba ahịa ọgwụ. No. Ha jekwara focus. So now, ọ sị gị nwa na-ekwuzi na eme gị nwa na afụzi m efe ị na-ede. So ebe ọ bụ na i change go your stand is fine. Because adịm ya n'ọka adịm ya n'ọka mụ na gị mebe banta. M na-atara ka nkụzi elu what you should know. That mmadụ criticize ihe ị na-eme doesn't mean na ọ kpọrọ gị asị. And ọ bụgo na-emere m ihe ọjọọ mkpọ gị asị because of that. A ga-eme na mfụ ka ị na-eme ihe ọma. Nsizie after a mụ na ga dịrọ na mma. Na ya gịnị ka ọ na-eme ife ma. Ị ma na ama ihe. Education agwara m unu si na education ga-agụsiri na Nigeria abụrụ abụ that system of education is not taking us anywhere. O meghị anyị ka anyị dị bright. That's why na onye gụsị akwụkwọ si ebe a mee travel n'obodo oyibo, ọ bata ebe ife dị iche na nke nwa bụ ji PhD. Onye nọrọ obodo oyibo 10 years bata ebe a ife dị iche ana curriculum fawa na nke a bụrụ ofu. That's why n'ijekwa ebe a they will subject you to series of exams before a ga-integrate ebe a. Nyere ugbu na ọ bụrụ na ị nene ọfụma, ma ọ bụrụ na bụ ndị na-agwa onwe na eziokwu, ị nene ọfụma, ị ga-afụ na ife a bụ a sponsored agenda. But so many people they follow blind, they don't know. Ife a bụ to distract and to stop, people to stop to development na abata na Igbo. But ọ bụ na ọ ha sense but not Africa. He said only 15 na family. He sent their 10 to the war front. Above the complete 10 of from 5. In Robana send him back down. He man oh my God, you my here. I don't mean out in English. He who fights and run away lives to fight another day. Because the squadron leader in ọgbapụ karapụ igbu, and if na na-egbu your members, ịnọrọkwa ebe ị nọ na-epuchukwa members gị mmụọ a na-egbu ha, ị na-epuchu kedu ụdị mmadụ ebe ajụọ ga-esi na gefu akọntrị dio na efu ndị dio na ha kwụrụ that price why na ada akwụ ma efuzia people like you nwụrụ na the process. Ị chọghị ịnwụ sisọ na-ejighị eji ka eluigwe ga-eji adagide ụwa. Ndị nke egwuregwu no justice for them. Ọ ga nwee sense na get small sense na onye criticize sị na anaghị adịkwa too much yo na chighanụ. Ije na Bible ụmụ ego ọ sị chegharịa ma chigharịa. Yes, agụtara m ya ka ọ nke wee gụtaba ebe a chegharịa ma chigharịa. Onye anyị furu na-eme no retreat no surrender, watch ya ka o si end up. A wise man don't talk that shit. Na film ka anyị furu ya ọ na film echikwe mpụta kwuo okwu na amapụta sị ụmụ kwuru ofu ebe anyị amakwu ofu ebe ọsọ idiot na-akwụ ofu ebe ịnụ ọrụ mbugharị ka eji ele mba a sịrị na adọba mba ebe a na ahịa eri eri
Ọ dị possible na ihe ya dịkwa possible na ile anya mana enwere chances na ị ga-ele ya ma ibugharịa ya ebugharịa. Nkwulu ofu ebe na ị na-eme ihe ọjọọ na-adịrọ mma nkwụsoro ka ọ wee bụ na ndị loya ọgọsị ya bụ na ọ gị na-efidi m. I can tell you to go to hell. I will survive. If animals in the bush can survive, Oga can survive. Ebe a bụ jungle. I tell you now. So maybe because of you, not like mbịa nọrọzịa ịkọmandị ya m tuo ofu ọkpa ntụọ esi m ụmụ na chiga ịkọmandị ya nje nọrọ n'ime ọhịa ndị nwa nọrọ n'obodo oyibo isi na-ịma ihe ka isi mara ihe. Ịba plen ọ na-asọ m nsọ, ije n'obodo enwere ọkụ ọ na-asọ m nsọ. Ọ n'ime ọhịa ka mma nọ wee na-etere n'ụmụ m, ọ n'ime ọhịa ka m ga-anọ wee nwaanyị, ọ n'ime ọhịa ka m ga-anọ wee dị limited. Igbe ga na-agwa something na up. Stop crying every day na gọọmenti na-eme nka na-eme nka. Stand up. Ị na-ekwugheri na Fulani nọ n'ime ọhịa every day. Fulani nọ n'ime ọhịa, hapụ na ha ebe a na ọ bụ na village ụlọ ahịa bụ n'ime ọfịa dezu ike. Ana Igbo buru ibu too much o. Ana Igbo ị na-anya obuka o buru ibu rapụ ife fụ na map. A na-akpacha anya na-ese ebe a na-ese na map ka ọ bụ na anyị pere mpe. Ana Igbo ebuka. Imo steeti ị na-anya na abụ na ọsọ ise mapụ Imo steeti ka Imo steeti ya ị ga-eti mkpu. Imo steeti buru ibu manaje na map agụkọ nọrọ gị ya pe mpe n'anya. We are too big. O nwere ofu organization ga-control nwaanyị Igbo. Let me tell you now. As long as you want that executive power, as long as you nwere ya, ị ga-emewu ya. Ihe o jidere federal government isi n'otu isi afịa bụ ha kesịrị ihe niile both constituency kelu ya na wards, police stations everywhere. Amaghị ya mere police post na nke unu enwere ya command. Anụ nwere na constitutional authority, constituted authority na operate under a constitution. Kedu power iji eme ife ị na-eme? Kedu right ị nwere? Ọ bụ na ị nwere right ma na-egbu mmadụ anyhow, then you can sue. Ị megide ihe proscribe or if you dey proscribe go gị ka na-akọgheri. Ọ bụ na ị nọ under prescription egbu ozugbo bụ sara. A na-akọwara n'ụlọ ọfụma ife bụ prescription. Ọ bụ na akọwara gị ọfụma ị ka achịba n'ụlọ. Ihe a na-eme nkọgheri bụrụ flag na-agbagharị. But ekwere agwa gị ọfụma because agwa gị the truth na egbe ọsọ. Maka asị na the only thing that can set you free bụ truth. Ye shall know the truth and the truth will set you free. Ụbọchị ịmata truth na nzuzu ka ị na-ezuzu ya n'iso the wrong path. Bọsị ọbụla ịchọpụta ị dị free ozugbo from the seed. Eji isi gị agbazu ahịa. Any day agba ukpom ka ị ga-aga and that's the end. Ị na-echighata ka ị bịa nụọ ọgụ. Onye ka ị na-anụso? Ọ polisi agbagburu ka ị na-eji nụso ka president of the country, ka ọ commissioner of police, ka ọ bụ DPO, ka ọ bụ egbe ahụ eji gbagbuo ka iji nụso, ka ọ constitution ahụ ka ihe eji nụso, ọ na National Assembly ka spirit gị na-eje nụọ. Ka nghọta a na-anụ ndị niile agbagbu n'ọgụ Biafra ebe ka ha nụrụ ebe ọgụ a. Onye gburu nke ya agago. Once ị dị na-eju oyi, you are gone. This life is for the living, not for the dead. Once you are dead, you are gone. Ịchọ freedom, ịchọ republic, ị gaa through the normal process. Ejukwa na ihe emi na bro, ị na-eme agitate bro a pressure group. And pressure group nwere n'obodo civilized where they can be overlooked, not in an uncivilized third world country like Nigeria. Eji brutality malụ onwe ọbụla agwaghị na ha dị poor, they don't understand. Ọ bụ ebe a ka ị ga-abịa ime that nonsense. Before you emerge as IPOB, mazọ bụ ndị na-egburu egbu onwe nke ị kụnyere jee chọọ justice for since ya ahụ bata. What exactly do you stand for? Ndị bụ ụzọ chọba freedom egburu egbu one ka ijelu seek justice for.
ma Supreme Court ọ bụ High Court ọ bụ Magistrate Court ọ bụ Customary Court ọ kedu ebe iji eje faịlụ ka ekpebe kesi ndị egwuregwu. So no justice for them. Ọ wee dịghị ka onwe onye ga-esiki justice for you. Onye isi gị taa ka ị na-eko isi gị eko na-ejidere ịkọgidere rubbish atụọ ya nga ịnọrọkwa na-ekwugheri ị na-enwe olileanya he's coming out. Gwa m ihe ị ga-eji akpọpụta nwe ebe a na lawyers niile ebe ka ha nọ. Mbụ lawyer ya akpọta na ya eje ịkpọpụta ya ebe ka ha nọ since 4 years ago emegide bifo atụọ ya nga ebe ka ha nọ. Gịnị ka ha kpetara? Ị ga-ejezi iji kpọta onye ọcha Amerịka ka ọ bịa kpepụta ya. Unu onwekwado sense. Every day unu live on hope. Agbaghị na ihe a sị na ihe niile a na-eme ihe a dị pụọ. Ị nọ isi mana ndị akpatara ego na ọ na-eriju afọ n'obi Amerịka. Living in America abụrụ eji ya emeghị na ịdịrọ pụọ. O nwere ndị je university but they never allow that university to go through them. Ịgọ nọ na jụọ onwe gị ke capacity of these lawyers. Ka ọ na-eju ajụjụ mgbe njụrụ ajụ a 20 gịnị ka njụrụ ajụ a apụtara na Igbo niile with mkpọtụ ọnụ na-eme that this is the best you people can provide. Ya ka anyị sị na we judge you by ife ị na-eme. I can judge you n'ịnọ n'onwe gị. Ama m ihe ibu n'uche. Mana onwe dị art from that your action ka m ga-eji wee malụ how rich ị dị, how smart ị dị, how intelligent ị dị. Ada ama ngwụrọ n'ụgbọ. Some of you believe na hard man who say men no dey. Iburu egbe abụghị ihe ọma. Igwe egbe abụrụ ya ga-egosi na intelligent. Ọ bụrụ okwu strength. Jụọ ndị Europe a ebe ka ha gbara egbe a. Why na ha da abụ ya? Ka ichere ihe isi ike adị ebe ka ọ dị na-afụ protest ya. O nwa country na-ada eme protest. A na-eme every country. Ka ihe ji ama na onwe ebe ka mma. Onweghị ebe ọ ka mma. Ebe m na-eche na ndị Igbo si na nwee sense na ife dị aṅa dị like this na fa ga-ama n'ọkpa ka eji achọ ife dị anya na mmiri. Iwere onwe obi akpụọ n'ime mmiri a chances na ịmapụta ịma krokodil n'ebe a were ọkpa ka ọ ya bụ onwe ife tagha ebe a ọta ji pụgodo ofe ọkpa were nke ọzọ escape o. Onye dị ndụ bụ eze. He that fights and runs away lives to fight another day. Ịnata you strategize na-akọ anyị ọrụ na-akọ taa tụgharịziri suspend onye isi ya na-akọzi ọnụ every blessed day. Ọnụ ya na-akọ kịta ifela ahụ emeghị ịmazi ka ejisi anyị sọrọ ife niile anyị kwuru mgbe ahụ nya ka ịnọzi today na-ibidozi n'oge mgbe iji chọpụta because ọ na-efebọzi ide eritezi ihe anyị na-erite. Ndị na-achọ freedom ka a na-akwụ ụgwọ ọnwa ọ bụkwa 1 naira. They don't even earn in naira, not in dollars and pounds. And I brought half ego. They not to freedom. I put that criticize ya. Or bro sabotua. Ndị Igbo efi na ekwesịghị ime ihe. Ihe gịnị bụ ihe ahụ anyị ga-amụ? Anyị ga-amụ ihe by look for how to change the narrative about us. Overlooking the government. Millions are na-ebubata. Why I don't want to criticize Ebuka na ana eweta dị ego n'ụlọ ụka ma this and that. O nwere ebe ya nwa atụrụ aka na nga ọkpaala na-edevelop ebe ahụ which na ije ebe anyị were anya gị na-afịa. Mgbe ize ebutere ego ka m na-asị ego a na-akpọ afa ọsọ n'ụlọ ụka ka a na-ebu ebe a na-eweje ego. Well, they love the guy, and the guy will vision all the safer. They trusted him with the guy. Mamu was in a woman never. The day for that in on our idea. But say I cannot make videos. Because before I love you for this. Which is the brother and boy Zion. Came to this Abu Gariana. On your job can be on your ma. On your ma can be on your job. Your worst enemy could be your best friend, and your best friend, your worst enemy. But anyway,
I don't write people off entirely. Oh yeah, when you get to one day, somebody will buy you, will change it. You can change overnight. Megaria said yes now, if you give. Now, can you because Nangi was no go game up and order metia. But not because they play to their allegiance. Because they love their you know follow here blindly. It is a blinded to truth. No you na me ojo iche ekwete na na me ojo. Omo ofu one year neji ya nia bu e wa aja na oni mo ya with you. Koya Group Commander ESN. Umunne no ne ko nwe. Ofu head ya no that thing. Kedu program e nwere ike ime for favor youth ndị Igbo. Nwere ike ime ka fa change pụọ n'ihe a na-eme. Inene ka ịmara ife na-efe local youth. Yes. Ebe a ka ị ga-ene anya. Malụ ife your people lack. Now the only thing that can make you rich is when you profile solution, even adroit. Alusi phone, no computer, laptops, and whatever. Neneka is the ego. How many virus? No antivirus. Of the virus. From antivirus, make ego. So if you have virus, you need a solution. It's over antivirus. Gas make ego. Ụfọdụ ọya anyị na-aya today bụ ndị ọcha tiri ya. Ị na-ayazi dị ọya. Ha ewepụtazi ọgwụ a ga-eji na kọntrol ya ọbụkwa na ọtọ heal you. Nke ahụ eji kọntrol ya bụzi ibe na-agbanyefe ego one. Fama na-enye gị ọgwụ ịṅụ ya na ịdị mma. Ịdị mma ka ị ga-esi enwetazi ego. Use your brain. Kedu ife a ga-etinye n'ala Igbo ka e nwee solution? Solution abụrụ for ndị papa na ndị mama. Those ones life without go, they are gone. Abia na Igbo na wesi ka egwusi na from today. Na enwe ọbụla dị from 3 years down sigbuo. Na achọ ọsị ka na ebido ha na ịma n'obodo ahụra because we all grow old and die. Enwezi ndị ga-replace anyị. So our future bụ na ndị obela. That's why it's really difficult kita put na church because them when you were a kid. When the ideology kpoju ogu n'isi no ụmụazị why the chap ajo catechism ezachapia able altar boy in a cross you know na kwa you know na nka well. That's why it's really difficult put na ụka today. Ndị ifu Muslims a na-egbu mmadụ all from ụmụazị ka eji recruit gwa ha na nka bụ haram na-eme nka tigbuo ndị na-egburi ala. They couldn't question the whole things because they know why they indoctrinate ever. Same way you can even get here no these little ones na apụta now because no ha bully about a change the word narrative. Or if you get it, hopefully ya na aka akụkọ ya no na so no they come to take your land. Ebe ka na akọ dị nkọ area. Ebe ka na egbu dị nkwu area. They come to take your land. Ha chọrọ ịbịa na wee bụrụ chakapụma pump action n'olubu. Akwa pump action a ka ị ga-eji ya chụpụ nwa. Ala akọghị. Tinye na ụmụazị a something. O nwere ihe tinyewu. Mkpọ gọvanọ Anambra State, that's in governor. Now these communities are sacked, especially here in the local government. Some parts of Orumba and Duty, ever have ebe niile. Chọọ a rehabilitation program till you ụmụazị. Soludo jere fụ nwa ebe eji gbara egwu na Fon City. Ofuke ka ọ pụtara nye award. Nye scholarship. Ọgụcha university. Na ya eme masters. O mechaa masters, o mee PhD on him. It's not about you, governor. It's not about you. What can the government? Can the government do these ones? Tinyenu program. Couple after school, they will do that one. Something that can help them in the nearest future.
or if then when the government cannot do it, individuals can sponsor such, even organizations can sponsor such. Or if I can go more in freedom, freedom in economic freedom, financial freedom, which type in freedom. Also look, kaya na iri ọma na-eji ofu mkpụrụ oyibo rie ego ọrụ. Mmadụ bịa sị gị na ọ na-ele gold, ị ga-enere ya anya n'efu nke ọnya, inene nke ahụ o ji ka ị mara ma ọ bụ gold eziokwu, na o nwere ihe na-acha anyị iche na gold, mana ọ bụrụ gold, mma afụ nke dị n'eze gị iwepụta ya ma enene nụ ya ka mara ma ọ bụ ezigbo gold, mfu nke ịgba n'aka asị dila njenene ya confirm ọrụ na ihe a gold, anyị wee na-akpa ị chọrọ save m from gịnị ka m fụrụ contribution so far. Anyị na-enwe communal clashes, unu etinye ebe anyone ọnụ, make ya sure na restore lasting peace na that community, ka anyị gbalụ dị capable in it. Anya fụrụ ya n'iji ya mụọ n'ọbịa mmadụ ọkụ is not the solution. Ihe o display bụ na ịma ihe nwere sense nke nwere elu idisi ya bụ ọbịa mmadụ ọkụ ịkpụtabekwa ofu mkpụrụ blọk, ịkpụba blọk na ndụ ejighị ije kwa fuel ma ọbịa mmadụ ọkụ na ya bịakwa just because no criticize ihe then mpụta na akụrụ ha aka na ọ dị mma ka esi gbaa dị ọkụ. Gọọmenti nwụrụ gị echi ọ na-ada no innocent people n'otu a no innocent people etu a ka esi egbusi innocent people. Innocent ka ihe mere gị innocent, kọwa kere ka anyị ghọta ihe mere gị innocent ịdị bizi n'iru ọrụ abịakpụrụ ichena ọ ga m na-akpọkwa gị ege etu ọbụla ịdị ụmụnna gị ụma, etu onye dị ụmụnna ya ama, ịbụrụ onye ori ụmụnna gị ma niile ezu ori, ọ ga-epụghị izonarị onye ọbụla ama niile ezu ori. Just that they don't want to tell you. Ụfọdụ na-atụ gị egwu na o nwere ike okwu bịa mee ya attack ma send their people, ma ọ mafa ọmakwa they know, even a cultist they know you're a cultist, they don't want to say it. Then ịgba na polisi ile n'anya na ha ji so many ways achọ information. Police nwere ike ịdabata na be disguise rumors ka bịa tụdo ga-egbe na ga-egburu ịmara ndị bụ cultist ebe a gịgwa. That's the only way ị ga-ejiri free ka ma gbado na abụ police. If onye akwa afọ under duress akpọcha hapụ, they don't want you to know na ha bụ police. They will go fair with information ha chọrọ. Government ga-use any strategy to get information ọ chọrọ. That's what you do government. Abịa koro echi otu a ka esi akpụkọsị innocent youths nke nwa dị gịnị ka iji ime na court ịbra court ka ị achieve oge gịnị ka ị jere ime ebe a ịba school ọ bụrụ na court esi ebe a bụrụ akpa gị n'ala. Ihe a dị more dangerous than virus. Pụọ dị a, it will ruin your future. O nwere gịel akpọ ka ọ jee gbaa akwụna, onye Cameroon ụnụ ya afụkwa vidiyo ahụ. Ụmụazị obere ụmụazị fanfanges, o nwere nke ji aka ya jee kpọọ jegwe ya ndị polisi ka ha ji aka ya gbapuo ha afọ ifuru dị serious na ọchị ije mkpu eri ya agbara idube serious ịdị serious a ga-ama ịnidi ịkọndem ife ọjọọ. Nwa ọbụla ị na-anya n'ogbe fụ na nwa anụ nwa adịrọ mma, report white authority, report that person. Na ọ bụrụ na ọ na-agba ifo ya report ọ baa ya ka ali degenerate to ordinary. I dey tell you na ọ ka ali do to order. So ọ bụrụ na ịma na onye ọbụla kụniri si na ya na-achọ ọdịmma ndị Igbo, ọdịmma ndị Igbo abụrụ Biafra bụ ọdịmma ndị Igbo. Ọ bụrụ ya
Get the kitchen if I ready against the church. Doesn't mean name of church everywhere, not the bad. Come on, not because of Ivan they teach about. Yes, because of Ivan they teach about. They change you go everything or who's it toward them, but then it has to end. Because in our where is the future thereby? The ones who they lead. They are not in the mother. Yeah. Come a video, come and say and cack, I buy an car. Winning them. Pass a person alive. Hey. About Rajo, mother, about Rajo. If I would not have a taste bomb, we see over another and Bruce to other. Kao Diana, Osisianos. As on call anything in there, may fully animal is not leading you anywhere. Then what here? Contacting on a phone, if you are contacting wood or battle. You what here? Friend of one in your life, who do have a friend that who just no, all the useless, bruise liability. What put that friend? Oh, why I got people who call today because they are friendship, if I want to eat you up, they drain your energy. If I say man, you have to shift from it. This life is for you, bro. So I'm going to able organization. Never by our cause nuisance. We will disassociate ourselves from you. You never got important. In a night freedom. Who be you? Get him. Mother neck is settled. Mother neck in a mother neck is sort to go problem. How many? In a night freedom. In a protect. They do they protect indeed. Look at you. On a number. Do they protect indeed. Ebek I got shot. I need you. I bet I got shot. Yes, na move na na be mo efu la na so we ni be ka ma chota where mother no ebe ono general ebe ono declare say na ebe United States of Biafra ana akọgerisi ina agent ana agege send the jego ewure ego na elive ofuma na agbo ezigbo moto nrosi ofuma na edozi family haba inra na eweje ego. I say that I'm the prime minister. Again, he says never do state, in car state. You know, it's he was there, he said here. Since 1999. In the next 3 years now, or about 30 years, you know, now coming. No, those are not move from on. Ojikwa ya bụrụ na since ya na ndị Igbo enyego onwe ha freedom as ndị Igbo jee na communities anyị sipụta jee na the whole community ejuo na communities anyị niile enwere equal right o nwere ndị a prefer to ndị a o nwere ndị enyere exclusive right o nwere ndị bụ na fanwa ka ihe niile na-abịa ndị nke anwe ya bụ enweta anything politically ha wa ga-eje ofu onye hijack ihe ọbụla na-abịa na gọọmenti siso family ya na friends ya ka ọ na-efekọ ọ n'ofife menuli mgbe njere ulitie ihe ọbụla adabatara n'aka ndị uri ofu ya hijack ya n'elu etu a ka ọ dị na some other communities. Ị ga-ebido here if you oga charity begins at home. Start here na buy dozibe buy ndị oga na settle nwa boy bring them ka agba why na ha chi settle ụmụ boy ya ayabra na ya ebidogo ofu onye je hijack ya n'obodo nwe for no just cause because no memory ya efusi ụmụ internal issues I know internal crisis that we need to deal with. We are not talking about it. Two people cannot go together if they don't come together. Ọ bụ na ya bịakọrọ anya ma ejekọ a sị na ọ bụ na nkwụ na nkwụ ehukọghị igu na fada adaka akị ịpụta nnọọ ebe nkwụ dị dụ eto ụta akị iwe na-asị na ịmazi ya na ịma nkwụ nke nwa akị a ine nke anya na ịmazi nke nwa akị a. Some of you will not understand. Anyị gbaba amụ na village, anyị too na village, anyị jere mkpa akwụ
ma akị na akị na-agụ anyị kịta anyị eje n'ime ọfịa tụtụsị akị anyị bịa ya etinye ya anyị tisie ya na-ata dị akị eji akị ata ọka eji akị eme many things na-esikwu ya esi were ya mee ude. So na ọ bụrụ na ị chọrọ ka ị kụọ nkwụ na be unu a na ị chọrọ nkwụ dị oke na-agba mmanụ ọsụkwụ ma ọkwa n'ebele iruo na nke niile n'anya ịta ụtazi ya nke wee jee kụọ ya na be unu wee pue. So for you na confusion ahụ kịta abụ na nkwụ na abụọ dịkọta together ibufe abụọ na-emetụta. That's why na akị ahụ dara ịmazi nke ọ ya ka bụ na ọ bụrụ na nkwụ na abụọ nya nkwụ na nkwụ ọ bụ na ha egwukọrọ igufe abụọ adịghị emetụta fama adaka akị. So ife ha ji adaka akị nke ada nke ada ịmazi nke bụ na fa bịa together a na-atụ ilu na-amụta. Ọ bụrụ na ịmụba amụ ya okpere gị amụ ịtọ na amụ ihe so anyị ga-ebido here sọtụba problem anyị nwere n'ime ebe a. If you want to get it right na igbu na ebe a ka ị ga-ebido wuda unity ị ga-eji wee pụọ n'ilo ikwu okwu ọ bụla eziokwu anada afọs ya afọs ile ọma ka ejiri eji aga n'okwu mmadụ ekwu ọ na-arụsọ ọgụ. If you want to get them nkodo anya ikodo onye anyị ikodo onye anyị ihe eje ebe afọsụ I stop you from entering that land otherwise nke a no igbugodo onye ụmụ ya pụtakwa echi the story continues. Ana nwere ike echi a nke nwa ya abụzi power man ebu to force people's hand enwere ike ịdịgo weak ụmụazị abilitekwa the war a continue kwa mana if I assault mu once and for all akpọ onye atara ya mee investigation chọpụta nke bụ eziokwu ya kodo onye anya mgbe emefe ihe eme si na ebe awalụ efugokwa nke a pụtara ebe a mgbe arapụ ụnụ ndị a erapụ ụnụ fa nke a ka e wee nwee ike gbaa fensị a ka ọ kwụrụ ọtọ n'ịma na ndị mbụ na mgbe ụfọdụ na fa na-eme ife dị naanị no out of oil out of love na mara otu anyị nọzi ya na ka anyị mee na etu a nke a ga-alụ ndị a nke a ga-alụ ndị a ka ife a wee kwụrụ ọtọ nna anyị mara ịkara ife a o nwere vi ya emebezie ndị a na-afịa maka na ịkara ife a na onwere kwana eme echi enwere ekwu ọsị o na nsogbu adụrọ efu na ife anyị adụrọ ọgụ na anọzi ọgụ esetụrụ ọnya echi mmadụ na-aba efe abụọ ekene onwefe ebe a abụta echi gba oku na ụmụnna fa abụọ abịa weta ọjị ata ya without grudges. So we must start from inside. Ife na-agbapụ ebe ene o nwere ndị proscribe n'ala Igbo for many years fa ka under prescription mana na-agba mbọ ka eje ka ekopụ nke gị. Many people n'ala Igbo ebe a bụ osu for many years now from great grandfather ka proscribe ha ruo today edi proscribe ba ha how can they live under that kefana where this English word far can under it actually use marginalization far can under that thing today but this one never we are not there when that thing was committed. The stigma can have now clearly today in a fair name you overlook because of that thing. Some titles have been seen with it and they never the title. No matter how good the in the community, they will never bestow that title on them. But now, community projects, fan na primary school din obodo if you know ya roof ya paint ye no ka ha mere nke a mee nke ọzọ mana elu onye ikpubi ogbu a ise mba ebe ka ịgbara ebe mbọ ka eme na eso na ndị gbalụ gbara n'Igbo ka stop ọnya 2018 27 December na nri the evidence no there video mere no preach now hammer on it. Let us stop this nonsense na chiefogo we move ahead amalu the sacrifice money for na ga eme ka eme some community ekweta many aju na ya eme mana today in eje ka the prescribe ọ na ebe ozi oganyegodo onwe freedom before ije chọ freedom ebe people are under bondage under you can preach it nya bụ the love we for you weluzie ya fight ya ka eweli ya ba na history a man single-handedly onye stop this thing kwasị na na-egbu ejima na Igbo o nwere onye asị na onye stop ya ọkwa anyị na-agụ ya na school taa na onye a stop the killing of twins ọkwa na-atọ ụtọ na ntị
kedu nke onye Igbo stop nwụrụ? Gwa m ofu onye Igbo stop nwụrụ. Ebụta taa na-amagharị. Charity na-ebido na home. You love why so much. Jee bido ebe a. Come and start here. Carry for the love. Agọrịsị na onwe. Stop deceiving yourself, not me. Thank you. Bible verse. With him. Okay. The worst thing about when you go over is you. Tell them what you are doing yourself. I am every day. Mother, we have an apple. Every day, we have Biafra. The Biafra will come. Come at how? You two at Tinubu. With the House of Assembly here. National Assembly here na if I am monopolize here, Jishia, governors in Nigeria, non aside here. Now I got potential say we give you one. Now will be messy at us next year. On a give ever. Now I got one money or silver Biafra Naban. Or where? What would it make sense? Or so no Naba. Okay, those people that represent the appetite, Baba Ziem there. Ochisia 2031. Onyugu ya possible say Umbangenaba. What would it make sense? Mbabana 2039. Oh, you did say? Oh, finish Pumba on Anna South. Or we go to South East Gano walk Yamba, when you get one ever really abana. Agadi Obodika, nobody killed the 50 years. Kita, then what to name this stop on your 2039. How they are them? 4 years plus 9 years, about 13 years. In the 50 now, why are this 63? Nobody who may have never done. Everybody here want to think of yourself, really near a blow Wahala bar. Makachine, if you are one I go need you take a block, wherever I go near Jim, whatever. Why am I you? Everybody go more yard dog. Omugana dog, Wahala here and there. Relatives are there. Nobody cannot go village. You two for this south and attack it. A village go for the end up. Oh, we can't even go pure. Here this is South Abatana. Oh, when did the 50 years ever? Oh, when did the 55? Oh, when did the 60 already in Abatana? Ndia never bought them, blue her flag, and now I got them and I have the freedom. In the 54 years, guitar. In the next 14 years, he had this 68, each of go 70. He gave them to be in a member. Ụfọdụ na-anata kịta abịa ya eko ya ofu nwaanyị aka ikodo nwaanyị aka na-ewe mụba nwa mgbe ihe ji amụta ụmụ na-atọ 10 years aga were 10 years aja 54 anyị kịta ọgba 64 mgbe nkwụ ụgwọ akwụkwọ yunivesiti ruru nke afọ ihe ị ga-eme ụmụnna akpọ ọgụ nwa obere oge baa n'otu nwa obodo na obodo unu onu nwabụzi ndị ya na-eri ụta nke bribe so okwu kwuru ya na-esetụ agadi nwaanyị na-aghọrọ bọọgụ ozebe okwu ebutere gị ya aka ya na-akọzi mgbe ahụ efu na ụmụ gụkwa ka ihe edebeziri ya mgbe ahụ efu na ya na-ekwu kịta ndị ga-eche epu dị fuchọ mgbe ahụ bụ ụmụazị ya n'ọkịta n'ọdịzi ya ka ya bank ịnọrọ na-aṅụ mmiri elu na-akọghị na-achọ freedom inwe ike iji sensị gụ n'anya in the future ma bụ ya ọ ihe ga-enwe isi ka onye na-ama Sunday ga-ekpo ọkụ Sunday ọbụla a ga-ekpo ọkụ bụ Saturday ka eji decide ya inweta nye credit alert on Friday ma ọkwanụ Saturday morning ma Saturday ịgbago na Sunday na ị ga-agachasị ife niile ayọ na akwa sachapụ moto gbaa fuel buru mmanya wee na friji emebe men invite ihe tego gbasa oke ịma na onwe ihe iji on Saturday onwe ya dị arụ ka ahịa lụrụ arịpụtu oke ọrụ na ka gịzi n'ọrụ
na na-arụ esisiri ọgụ ike enweghị n'ogosi ya n'olu ya abalị onye ji ego na-ekwusi okwu ike. Mmọnwụ ọbụla efuru n'ogo ma ọ na-eme mkpọtụ na-eme onwe ihe karịa obi. Nwoke ọbụla na-ekwu okwu olu ya na-ara o nweta credit alert. So otu ihe nọ na kedu ihe iwo side go n'aka gị obi to tell you na ihe ị na-achụ na ị ga-enweta ya? Kedu ihe iji ndị ugwu ni ị na-akọ ọnụ janjaweed na-akpọrị ha ọha ya sọpọtụ gị na National Assembly ebe ị mana mmanụ ha ji onye ọbụla ji agbazu ahịa bụ na East ebe a ka ọ dị. Ha ya sị gị were ngwa gị jidezie ọnụ gaba Igbo kwa sense ịmakwa ihe ma ọ nwa mbọ ị na-agba ka ị malụ ma onwe pọshọn unu ga-enweta. Discover kwa mmanụ echi anywhere ọ nọkwa under the same government. Ị na-ezugharị eme aka ị na-eme were paspọtụ gị na amụ ya ọkụ na ebe a zoo mana ịmechakwara bata na zoo a ka ị na-abatazi ifugo na there is no place like home. Ụmụ anụmanụ ifugo na enwe any place like home. Batanụ ka ebe ya bata na obodo a chụfusi ndị mmadụ na ya ị na ebe ya na-eweta ego ihe ji ya edozibe nna gị na-ewere ya na sponsọ ndị na-agbalịsi ụlọ. Ị na-ekwunye mgbabadị go enter there jee n'ụbọchị a ka igwe obodo ka bata mbọchị a ka ndị obodo na-anata na-eme pati na-enwere obi aṅụrị. Mgbe ahụ ọrụ chere ihe ọma ọrụ na-achọ ọrụ Biafra. Ị na-achọ Biafra onye kwuo ịghọrọ ya n'ọnụ kọbịa echena banyị na ike enwego republik ihe aka dịgoro mma. Ụfọdụ ụmụ anụmanụ esi na lose all their life agbagbusie ha. Ị na-achọ Biafra inwe nwaanyị pụta na TikTok na-eme vidiyo asif na agba ebe a ga-achọta gị. Ị na-eme na ndị Fulani ime ịchọ ka gị na ha maba aka ịchọ ibe na ịbanye n'ime ọhịa dị saịdị be ha ịgbago saịdị a ka ọ ya bachi mebisibe saịdị ahụ ị nọ inwe ike ghọta nwa onwe gị gbanata ebe a bịazo. Nke a bụ ebe a ka ị nọ ka ịkpọbata ha ebe a ị na-emezi ya ma ndị amị bịa be nna gị. Ana histri akọwalụ na Naijiria na obodo ọbụla a mejire na obodo ahụ adị mma. Onye a na-edugu cannot tell you the truth. Gwa m obodo ndị amị bụ tankị ji obodo ahụ aka dị mma. Mgbe polisi bata Ọkịja be anyị onye ọbụla gbụrụ ọsọ jụọ ese mgbe e mere ihe Ọkịja chịrị anyị nọ n'ụdị ya. Ọpọ nọọ fake ka ndị a na-eme operate. Ha were ya na-ebube ego ọntị ọrụ akwa. Inspector General Police Tafa Balogu o wee loduo ndị polisi eloduo ifu polisi egbe ọsọ polisi randụ Ọkịja eji gbagbe ọchọ ụfọdụ ụmụ isi n'ime mmiri iji kete ogbogo nnari iji kete ọhụrụ n'ihi ipuo nku ifefuo. Ọ bụ ihe ya nke a bụkwa polisi ọ bụkwa amị. Nke amị jere izo mgbe ọkwa anyị n'ụdị stori ha arụ adị ọrụ ka ndị amị aja ọsọ kpatụsi ofu ọrụ ọ bụrụ na ọha mejọ ọrụ anya na-ekwu nkịta anya si there was a town. Ihe anyị na-ekwu n'onwekwa obodo a na-akpọ Izombe mgbe ahụ ihe aka ya na n'onwere obodo mgbe ahụ a na-akpọ Izombe. E nwere many communities na-adị emesi exist na if you don't know n'ala Igbo. Ebe na-agba bụ nchọnwụrụ obodo mmadụ ga-atụ obodo mba Ọkịja. O nwe oge ndị abụọ bi n'Ọkịja ma ha nọzi today. O nwe oge ndị awọ bi n'Ọkịja ha nọzi today. O nwe obodo a na-akpa Amara Nta there was a time mana ha nọzi today. Otu akpatara obodo dị iche iche o nwere ndị na-anọzi o nwere ndị eji agha anụgonu many wars na ala Igbo na o nwere ndị ọ bụ agha ka eji displace ya communal clashes egbugide ndị ahụ ndị leta ụfọdụ afọ ha gbafuo jee obodo ọzọ jee ebe a join ndị na today ha ebiritakwara community na
otu a ka ọ na-adị ebe ọbụla amị je amị bata obodo a ihe ọbụla afụrụ mgbari odi masaka ịnụghị amị jiri ebe ahụ wee ihe from ma anụmanụ okesef onwe oke survival dis ebe na ọchịcha ọbụla emegharịra ka a na-agba ka a na ma nwoke ma nwaanyị ọ bụrụ na ebu nwa agbọghọbịa ịgba aha mma n'anya amị ofu onye amị nwụrụ anyị eru ndị amị 10 anyị anagide gị nwụọ lagbuo gị fụrụ alagburu mmadụ ya anagide gị ile apụghị n'ọrụ maka ihe dị ile alagbuo gị nwa akpụkwa nwanne gị nwaanyị ọ ndị amị nweghị ebe amị a na-agwa ụlọ okwu na aha anụ ihe ịchọrọ ka ije nwụọ na emụnwa ka ị na-enye freedom illiterate dịka gịnị ka ịma iji enye m freedom nke ka ndị ọbụmụ illiterate ya si ebe a zuzuru jee abroad n'ọkwa ebe a na-ekwugheri fụsị ụdị kootu ha na-eyi kootu onwe nke ịyafụ ihe Italian suit dịgodu Turkey suit yirigodu Turkey suit ọ kootu egotere n'ọkịrịka iji ọchịrị na Marks and Spencer kọma mkpochi ego na ife na-eme ọfụma anyị mana ọ na-eme ọfụma ịnọ abroad ị na-asụrụ anyị oyibo ka esochiri oyibo ahụ kedu impact oyibo bụ n'ala Igbo ụmụazị nọ ka inye m scholarship n'ala Igbo ọ bụ Buhari file bluko yirisie kootu n'ibi America eme agụ niile n'ibi America eme agụ n'inwe sense n'ibi na UK doesn't give you sense. You can be educated yet unintelligent. They develop education, develop intelligence. You will intelligence. So one of all the pressing issues I need that we need to deal with. Hook up. Can you plan to stop the hook up? Can you our plans to stop the hook up? The equipment for the individual Kenneth. But school of like Indian cookeries. About the school. About the school. Ebe came with the school today. Oh, some people, individuals, they go to that school. No vocational studies. Like everybody is seeing him and they make cake. My home, I need. Oh, whatever I go school. Catering school, thank you. School of catering. How many girls can I win? I were a lot of them. My school was scattered everywhere. At least each of them got through that school. Go ahead and know the go and stay with them. Many cannot cook today. Many ladies today cannot cook. Can even engage these girls engage? What do we engage them with? Can be busy? What why on the street? Go ahead and mochaya. Ebe go give you. Can you even develop on the floor? Go with video life here. So why you get problem on our work? Or you depend on government. The same government in our fork or up. So what do we do to stop it? All solution now, okay? You have a provocateur. You man you want to get. Now you are not offering any solution. Not every day Fulani. Every day Fulani. It's about by now I get over sense. Chile for sense and I diminish. Chile for sense and diminish. Can you feed them to stop our girls from hook up? As an organization now to can you plan only for these girls? What are your plans? Can you plans to go for the guys? Autonomy across the five eastern states. Every season. America. League ever. Have their register league.
And if players can happen steady. In England today, we can boast that we are many in the Igbo. A thing of joy. I'm one boy from video yakita in Indonesia. Now I'm captain of team here. After the video today, Okonkwo Igbo. I see na na-ekpopụ boys stage, na-ekpopụ boys. Ndị ọcha na-abịa scout, a na-esend scout, a na-abịa na Igbo, na-ekpro players, na-ekpopụ ha. I change the whole story. Today, if senior man cares, ọ na-aga kịta onye ọbụla chọrọ ka emetụ ya aka. Ụfọdụ na-abịa ka onye mamụ ihe ọ ya nye. Osime na-aga onye ọbụla na-etu ya aka. Etu a, anyị nwere thousands of Osime na Igbo here. We have them. Ego ọrụ na-atụkọ ọnụozu iji wee na-agba ligi ebe a na wa for you. Ndị a na-agbasiri Rangers ebe ka adara n'elu. Ha dara n'elu. Ije n'ugwu Awụsa ụmụazị anyị na-agbacha ligi dị ya. Ije na academy na ịyafụ ndị Igbo. Ije na Lagos ndị Igbo na-agba. Why na ndị Igbo aya na ya nwee puchuzi for it. A na-agba traders cup. Ka traders na-eme organize. Ife ilu na-echọrọ ka ndị be ụlọ dị mma. Obodo Igbo na-atụta ego. Tụta ego a ka e were agba ligi ebe a. A na-achọ ịba 2026 season. Aba 2026 to 27. Anyị na-eme ya. That thing alone ga-eme some boys ha ewepụ anya n'ihe ọjọọ. Ị gara Ọnịcha ebe a, efu men na-agba bọọlụ. Ije na Aba, efu men na-agba bọọlụ. Ọkwa ọsọ ndụ ka mfụ, a sị na ọsọ ndụ anwụọla. Philip ọsọ ndụ. O wuri ewu mgbe a. After ọkwa China abroad, ọgba Canada 87. Ọgba Canada 87, 1987. Gba ezigbo bọọlụ, Nigeria finish second. Under 16 ọ bụ under 17, a na-akpọ under 16 mgbe a. Nigeria gba na China 85 win World Cup. Je Canada 87 mgbe aka Philip Osondo future ma ọfụma. Apụta in 2 years time ọ gbaa Saudi 89. Nigeria finish with second. Ya nwe win tournament best player. Mgbe nwa Aba agụbara Aba na-produce na Aba na-agba last na. Anyị ma organize tournament. Aba nwere ike iwo almost 3 clubs. Esi na nwesie ya n'ala Igbo. The more ha na-agbụ ya, the more ha na-adị busy. Ndị ọfụ ha na-etopụta, ndị ọpụpụ ha na-apụ. Each tournament were ego one, any club ọbụla bịa na the tournament agbacha ya. Ọ bụgodị na 20 teams ka e nwere n'ala Igbo. Ndị ya na relegation na relegation. Efu na federal gọọmenti achọba ka etinye ego ka e build league Nigeria. Ihe ọbụla a na-eme ndị Igbo na-anọ n'isi ya. Ịgbabazie nke a, Rangers kpọọ you enter there. Ịgbabịa ka BB clause fụba. From there, anyị change anyị akwụsị ihe ọjọọ. Ime akpọnwụzi aba n'ime ọhịa again. Ime akpọnwụzi aba ọ bụ enwe ụmụ achịkịta si abụrụ flag mapụta n'ilo. Ọ makwara polisi ya bụ ya bụ. You know the work na? No, nke anyị gbalụ Canada 8-0 bụ na Japan 93. Ana m agba Canada 87. Under 16, Canada host ya. 1993 bụ Japan host. Ka Wisilo Ruma bụ captain. Ya na Kanu Nwankwo, Karibi Ojigwe, ka esi afa ha, Karibi Ojigwe, ọ dịka Duke Udion ya, na Wamanga Mohammed, Emogo, that time. Nigeria buru cup ha. Nigeria mere Ghana na final, gba Ghana 2-1. Ihe Nigeria gba mgba 8-0, 4-0, 4-0, pụta na quarter final, gbabazie 2-1, win ya. Anyị apụtakwa na 1995, under 17 kwe, 95, ọ dị ka Nigeria win kwere ya, no Nigeria win ya, something like that. So, ọ bụrụ ka aka nne, kwuo this was on the featured in the 80s, not 90s even. So then ọ bụrụ ụmụ nwoke
na-eme ụdị ha na football. Ụmụ nwaanyị anyị emekwa onwe ha engage na ofu ihe na catering na ịmago ife gbasanụ na isi nri. Ụfọdụ a na-afụ ife gbasanụ onye chọrọ ịgụrụ akwụkwọ na ya ji ịbụ lọya. Ụmụ nke a dịkwa nwee something bụ basic because na anyị fụchara those ones mana ụmụazị anyị na-akwụgharị n'ilo. O nwere ebe bụ na imeche onwegodo ihe iji eri nri ka ịdị independent. Ọ bụrụ ozi mgbe nne gị enyeghị nna gị enyeghị ụzi osi na ọbụla onwe nke ị na-enwetanwu ọ ihe ị ga-emenwu is better. Mgbe adị m ekwu okwu Koja abụọ 96. Koja was 99, sorry. Koja was 99. 96 was Atlanta under 23 Olympics that Nigeria won. You got to Yes, Koja 99. After Kabacha France 98. About Koja. Kwifuna Kenya, Koja and Kenya, kwifuna ote na aka ahụ. How many years ago ebe ahụ? Before agba nigga 2000, Nigeria Ghana 2000. Nigeria Cameroon meet in a final. How can Nigeria win or something? Or Cameroon win? Imagine the scores. And my tribe, wow. Homo Gembo, a sports lover. Yetana, number one. And I nature loyal captain of Nigeria, 95, under 17. Only one guy only Igbo, bo star player, na that team. Why you change for Afia? Otu Amike Lucy Webro star player, na 2005 under 17, under 21. So that 1995, the star. Banyol Moko. So, and one other things. No, Mikel was not there in 99. I was going on in 99. I didn't notice him. I only noticed him, Mikel, 2005. Now Holland, 2005. I back I had a Messi put an under 21. 2005, not 99. Hey, what a brought 99. Go and make your research. They are not even there. Make your research. They were not there 99. '99 was this guy. Kafa keeper. Rap work one. So thank you, James Obiora. Uche Vic, I love you. James Obiora was the star player 1995 under 17. James Obiora. I remember now. The guy after 96 under 23. Okonkwo make the team. Okocha Fadezi as overage players. Okocha, Uche Okechukwu and Amokachi. Five as overage players. Ndị anụ na Abacha big clubs. Uche Okechukwu as at that time Ababago Besiktas. Okocha na Aba Frankfurt, but Okocha the cup go na Frankfurt that time they go PSG. But Besiktas go Amokachi. Fenerbahce was Uche Okechukwu. Yes. Emmanuel Amunike up to go from Zamalek, Egypt to Mba. Up to go. How they call Barcelona that time. So to accord. I never got see players. Players I are Naples. Celestin Babayaro.
Yes, Celeste Bayero ọ nọ na Celeste Bayero ọ nọ na under 17 1993. Celeste Bayero na Emmanuel Bayero nwanne ya fa abụọ nọ na under 17 a buru that Japan. Ya ka o ji wee mekie Olympic team 1996. And then at that time, the Nigeria they hot. Nigerian senior team Super Eagles can win Chalo African Cup of Nations na Tunisia 94. Fair win, due to politics. Ascension Nigeria at that time. So Nigeria proceeded defend the cup na South Africa 1996. Abacha kwuo na ya ma ejia. Ayo Nigeria enu ya na aju. Okocha ba ayo Abacha sia kafaje the tournament. Abacha simba na fa ma ejia. Because no mo anya Igbo Super Falcons je gba ball na South Africa. Emefa attack dia. No we kwuo na fa ma ejia. Ikwu enukwu na Abacha kwuo bugo onya ami. So Nigeria no go again. South Africa will host to win 96. So Nigeria goes to Olympic. Nigeria go Olympic, defeat Brazil in a final win. No, how defeat Argentina in a final? You know? So that time Nigeria never off. Even the World Cup I na USA 94 after Nigeria win the channel. African Cup of Nations. Nigeria put the country Afro no team to beat. Because Nigeria them off. My first match Danu Bulgaria but go do 3-0. Bulgaria man ava go do man like Stoichkov. Stoichkov go do Hitman na Barcelona. Ewe Lankov, Boromirov, Heshkov, Kostadinov. Iha Ogba. Nigeria bo ava 3-0. Meet here Greece. Pierre Greece 2-0. That one Argentina really high 2-1. But a quarter final. Jam or Italy go squad. Roberto Baggio, Dino Baggio. You have oh, Eguavon, Austin Eguavon. Nya come problem. 88 minutes. Nigeria won 1-0. Of course, we have blunder. They have a penalty. Score goal. Qualize ya. And then we can have. Nda pia we 2-1 otu aka isi wee pụọ. If not, I can let you final. Lezienu Bulgaria I pia 3-0. Bulgaria na Sweden kwaziri ya na semi final. You got if you have a hand, I can leave. So Nigeria the hot mgba. Nigeria win Atlanta 96, Jeffrance 98. Wow, I na coach I dey come. Kava Bora ability not. Hey, all back as Sunday Elizabeth Pia short up here against Spain. I'm in Spain now. If we pass squad to Spain, we even figure out how much time we have. Pia, if I bought wine at that tournament, France 98, I went back coach at 99. You got to go put that 2,000 bar mega. I bought Spain 3-2. So I'm trying to remember those things like yesterday. Nigeria was hot. Each super players I know even that 1994 squad in that year 1992 Senegal 92 Nigeria made off one. Nigeria finished in third place na Senegal 92 and semi-final Cabo Play. Squad agba Senegal 92 ndị Igbo juru ebe a. I check here Tunisia 94 ndị Igbo juru ya. I check here Algeria 90, Algiers 90 ndị Igbo juru ya. Morocco 88 ndị Igbo juru na the squad. 86 because Cote d'Ivoire we host ya. Either 84 or 86 can Cote d'Ivoire. Nigeria host ya 1980 win where Libya 82 Nigeria amama Japan ya Cote d'Ivoire 84 ndị Igbo juru na the squad. Kendi host ya 86 Kezi host ya 86 we did well.
So ka well 1990 wee gaba ndị Igbo na-emeki go large number of players enwere dia. Ọ gwa na-ekwu Super Eagles, na-ekwu Flying Eagles, na-ekwu Golden Eagles. Anyị na-emeki ya. Even 1995 Nigeria jelo under 21. Under 21. Edward Ayanki. Yes, I remember that guy. Ọ dị ka nnọọ ka Amokachi. Onwe ndị mụ na ha gbakọ bọọlụ na n'orile na Wansan. Ebe a na-akpọ Wansan, a na-abịa agba bọọlụ ebe ahụ mgbe a. Efusịa ụmụazị jiri gbachaa bọọlụ nata. Ndị Igbo anyị nọsịkwa mgbe a. So what I'm saying, na ndị Igbo na-eme eki ya. Ụfọdụ na-agbasi bọọlụ ike mana enwe opportunity fa nwee gbagote. Anyị nwe ụdị tournament a na-ekwu kịta. Efu na boys anyị bụ hot cake. Ije n'Enugu today, fu boys na-agba bọọlụ. Ije n'Enugu ifu ben na-agba bọọlụ. Ma onye ga-akpọpụta. So ọ bụ na ị chọrọ ka ana Igbo dị mma tomorrow, ịgwa dọkịta bido onye etu anyị si chọọ ka ọ dị. Ka ha bụ ibiud ndị na-ebu egbe. Ka ha bụ ibiud ndị na-eme hardman. Ka ha biud ndị nwere karịa. Ọ ihe anyị ga-ebiud ndị nwere karịa. Ka e wee chenje dị narrative. Igbo nwere afọ ọjọọ na anyị na-emebisi ụmụ mmadụ na-azụ ọgwụ na-eme nka ihe ọjọọ niile ebe anyị ka na-akpa afa. Ọgwụ ego fim anyị na-eme ihe a ohi ihe ọjọọ. Why not ka anyị chenji anything ka e nwere ihe ọma mara anyị. N'ọbọsọ anyị na Nigeria. Ejidere mmadụ onye nke ndị Igbo. Onye ọbụla anyị agba n'ọkụ EFCC onye Igbo. Igbude n'airport onye Igbo. Ejidegu na Kenya onye Igbo. Enwudegu na Ethiopia onye Igbo. Enwude na Philippines onye Igbo. Enwude na Malaysia onye Igbo. Enwude na Brazil onye Igbo. Enwude na Dubai onye Igbo. Ka ihe na-eme ụnụ. Ka akwụkwọ onye ekwu okwu Biafra ọzọ ka ọnụ biwa agha ebe a. Osiri ma afọ ege mepe ọnụ kwuo Biafra obiwa agha ọnụ. Thank you. Ọ bụrụ ya nwere ikwu. Thank you very much. Nọlụ n'ọfụma. Iwe na-ewezikwe m I'm angry. Thank you. No, Westerhoff was our coach 1994. Onye kpa anyị wee je Atlanta 96 was Bonfrey Joe. 1994 oge Westerhoff bụ coach Nigeria Super Eagles. Bonfrey Joe was the assistant. 98 bụ Bora Milutinovic. Mana before enweta coach nọ na Amodu Chuaibu bụ coach anyị. Na Amodu Chuaibu anyị dị na BCC Lions of Boko ka ọ nọ mgbe. So oge a coach anyị many times. You got that? Westerhoff I feel as the best coach because he had Dubai 92, Dubai 94. Ama moya no just 90. Oh gaga Westerhoff on here. That last match I do qualify for World Cup. Nangwa even no watch match yeah. Hey, no ndo wakati no ndo. But where was DSTV? And where DSTV? And by when yeah? Yes, it's also DSTV. Oh, now take here the TV. They want to watch. And they never had a TV. I hear millions. Before I'm dreaming good. Before I'm dreaming good. You want to go to I'm going to the only age. Before I'm there, I'm wasting a whole little fence where they go. In between up and them. 1993. Thank you. Kwechiri simtiaza. Kwechiri simutiaza. Ko blessing kisi ati. Blessing muna hizo kwa sasa. Ogene lewe. Okay, depression na chibu ewo blessing one them. Ane kugi tiyo mo bi angli. Tipo mo bi angli yo. Biko kwa one them do tiyo mo bi angli. Depression na on the real. One egu. Actually tiyo nga depression. Nyati ye, mara aspa mko.
nsi nwere obiọma bi nwanne m agba onye bụ mana my advice to you try ya tiri onwe obi aṅụrị o biko isike tiri onwe obi aṅụrị echegburu onwe ihe nke ụwa agbakọ ọjọ na one day ọ ga-adị mma o igobeta Chineke enyere gị aka ọ ga-adị mma onye a nara gị aza kịta dịka ọ na-enye gị ya otu a ka Chineke ga-esikwe wee na-akwụchigharị ya mmaji kwuru mmaji ọ ya akọ ya ihe ọma ga na-emere ya o ihe ọma mekwuo olu more people bịakwuo to your rescue o ọ ga-adịsị mma ya gazie ụmụ Igbo ya mara olu mma ngwa ka mụ agbado anya dalụ ọfụma